Na mmadụ nwere accident nwụrụ ọ bụrụ ordinary. Something is behind it. Some spirits are behind it. Magi na eme mama anyị na mama anyị ọma mgbu m mama gị baa na mmụọ gbuo gị n'ime ebe na-adọrọ mmụọ gbuo gị magoro mmụọ ka ọ bụ ojizi anya anyị ji afọ mmadụ wee na ojizi emotion nọ nwa gị jego n'ilo tie mmadụ ife ị na-asị ya ka o tili ebe ọrọbụ si ife ka o tili ya ogbulie mma ogbulie egbu ọ bụrụ otu a ka mmụọ si ebe ikpe nke mmụọ bụ debe iwu ọ dị ka ya da anụ ibe na-ekwu ibe m kwuru na ịghọtara ya. I said that onye nwere anwe were emotion. It doesn't have emotion. No, ịbụ biological brother ya, ịbụ biological sister ya. I said go na ọda afọ iru mmadụ amala onye ọ bụ. Ọma afa gị, ọma onye ịbụ. Mana that love i feeliri na ọ ka dị mgbe ọ dị ndụ. Adịrọzi, the love has expired. It has expired. The person has become a soul. The person has become a spirit. The person can punish you if you do anything wrong. Despite the fact that not be your father, not be your mother. And in those times, once you do any bad thing or side the person can no longer side you. You will not get the point. Okay, that's the agenda. Not twist you. He watches Nollywood. He be compared by Nollywood to this thing. It doesn't work like that. The word of Nollywood and word, and you believe in Aburofu. They don't know you as their son. They don't know you as their daughter. They know that they gave birth to you. They know. But the feelings like protecting my daughter. Oh, my daughter now. Oh, yeah, let me allow them. Please, let's save them. It doesn't work like that. It's not like that. So your mother give birth to you cannot stop your mother from killing you. That your mother will stand and kill you. You get the point? Iti na lonya bụ mma ma ọ bụ na ọ bụrụ mmadụ bulie gaa gba afa jụọ ase afa niile ịgbasị wa gwa gị na mmadụ bulie na mmadụ bulie iti ilie mma highest 1 year highest 2 years ije wepụta mma abụ jee bụ a ga-abụ dị ozu ọbụ na-etili mma ozu ọbụ na-etili touch ozu ọbụ na-etili egbe ozu ọbụ na-etili azịza ozu ọbụ na-etili mkpele ka o jiri nụsa nụọ ọgụ bụ ọ bụ after a year or 2 years olololo 2 years eje bọ dị ozu gbapụta dị ozu anapụta ya those things enyere ya maka na ọ bụ na ịgba nkịtị ogbusisi ndị ahụ gbulie ọtọnụa bak ogbube ndị tilie datin ibe niile tilie datin ogbugbu unu ogbugbu unu ọsị enya bụrụ your mother mango wetala azịza nye mama m ya akawa arụ onye anụnwa dịka onye agbulu gị iweta azịza oweliza anyị zaba ịzachapụ ngulu ọgbochie the family zachasị everywhere ọ bụ na o nwere onye unu tili azịza ọ bụ na o nwere onye unu tili mma ọ bụ na o nwere onye unu tili mkpele ma ọ bụ tọọchị o bugo ndị ahụ gbuli ejeze bụ bụọ dị ozu ka iwepụta ya iwu bụ na ị ga-abụ ozu a ga-wepụta datin that is the remedy o nwere any other thing ị ga-eme ị ga-eje bụọ dị ozu wepụta dị mkpele itili ya wepụta dị mma itili ya wepụta dị azịza itili ya if not your family will be wiped out. Your family will be wiped out. ọ bụrụ na ozu your mother nwụọ ọ bụgodị na unu ga-enye ya na be nna gị ọ bụ na unu decide ya ndị be mma gị kwetara unu nye na be nna gị there's no problem but ozu your mother ga-elulili be nna ya ọ ga-elulili be nna ị ga-ebuli ya ụlọ nyamelo so many of our fathers adịrị ekwe ka their daughter gaa far ọ bụ na achị nụba
Magano they put a problem between the husband's family and your mother's family. Umu adadi na be mmage ba babia kwale kwa mmage babia kwa beje kwali ba kwale ozu mmage onwele omenana umu ada ga emele mgbe ebulutale na be nne ya. Onwele omenana umu ada ga emelu mama gị ka ebunatala ozu ya na be nne ya. Onye ka o ji wee dị oke mkpa na ozu ya omoda ga-elulili be nne ya. O ga-elulili be nne ya. Ọbụla ambulance gị eji wee bulie bulu ọbụna onyeisi ka ga-egbu ya bulie nnelugodu be nne ya before return onye home wee jezi imi. Isi na mụ na nke na your mother people no na adịrọ na mma na da your uncle na onwe otu o si eme. Ozu ya omoda olukwele ụlọ maka na anyị na-adịbe inherit so many calls. The forever father nyere gị 3 months ọ ga-eji wee nie ozu. He put them from mortuary go straight to the graveyard. Olueba na ebulu ozu tie na kochi ọcha. You are breaking a curse to your family. Ụfọdụ n'ime unu na-abụ ozu mma unu anyabịa chapuleti n'onu. Ọ bụ na ozu mma gị na ịnyabịa chapuleti maọbụ scapula maọbụ medal maọbụ anything na ịnyabịa n'onu. Ịma na ikele mma gị abụ. So many people not stagnant today after their mother's burial. You bury your mother with a scapula, with a chaplet, with a cross, with a whatsoever. Ịma na ikele mma gị abụ. Nothing supposed to be on top of your mother. Nothing supposed to be. Your mother does not supposed to wear anything on the neck. Hand. The wedding ring is supposed to be removed. Mabuna your mother nwa. Ofoni munu nilia with the wedding ring. Abu kege. Abu kege. Dibi ada alote ya nolo. Magezi mni ijale ba onye nna. Oluwalega oluwa gara aga. Ijebe onye nna. Oluwalega oluwa gara aga. Ijebe onye nna. Oluwalega oluwa gara aga. Tati ijebe na Zion. Oda akwa aka aka. Mmaga ebu agbo n'aka wee nwa. Abu odi mmagi n'aka. Onye bụ ibe abụ ndị mmagi ba ga-echeki. Wedding ring a ga-ewepụ ya. Maka na tata unu ama nkwazi ka ndị bikwu nne unu bịa cheki ozu mma unu. No, Reverend Father. So many of you will not understand this. So many of you will never understand this. It's a very big problem to the family. A very, very big problem to the father's family of the daughter. Whoop here. The children will start suffering, start dying, without knowing something that is killing them. Accident is never an ordinary thing. No matter what accident they want or ordinary, something is behind it. Some spirits are behind it. Ilu we abulu na ndi be mmageva. We gwali government na ni never na-eme. Then back to the question that our sister Joe. One of our sister reached out to me. We say mu na mami ya